adịghị anọ n'ihu ọnya egbu ijiji. Okokporo kwanyere onwe ya ugwu, ajụọ ya kedu maka ụmụaka ya. Ejighị nkume elele isi kara aka. Ọnwụ gụba nwa uriom, ozigbo egbe ga-agụtara ya ọkụ. Egbuo anụ nwaanyị esoghị eri, nnu na ose akọọ ụkọ n'ụlọ. Onye na-atụli nwa nnụnụ elu na-egosi ya ezi ụla. Ọ bụ ele kachi nwata ha ewere kenye ya ọrụ. Onye na-emegbu nwa mmadụ, ogeji nke ya were laa mmụọ. Mbe kwusiri na ọ bụrụ na egbuo ya n'ihi na ya jụrụ ajụjụ, ka elichikwa ya ụzọ ka ajụjụ ya were na-aga n'ihu. Ọkụkọ siri na ya tigbube onwe ya otu ụmụ ya si anwụ, na uru agaghị adịkwa n'ahụ ya. Onye obi ọkụ na-ebu onye nwụrụ ihe arụsị ụzọ were anwụ. Ọkụ gidigidi adịghị enwufe ochi. Ogbuebunu bụkwa aha nwa dibịa, ọ bụghị aha ọzọ. Onye gwọrọ azụ elu ala, ọ chụọla mmiri apịtị. Onye ngwụrọ machagodo ọsọ, ọ gaghị apụta mgba. Ọhịa ugwu mara ọkụkọ, mmadụ enweghị ike ịba n'ime ya. Ọ bụrụ na onye isi asịba gị na ya ga-atụwa gị isi, ị mara na o nwere okwute o zodoro ụkwụ. Na okokporo adịghị ekwe ekwe bụ na akpọbeghị oku ụzọ ebe na-abụ n'otu oge. Ọ na-abụ mmiri zochaa, ọnụ ụlọ ewere ịtụ patapata. Onye kwụrụ ụdọ bụrụ bụ ọnwụ. Ọ bụghị nwa dibịa ịgba ngada gbuo ọkụkọ bụ isi, kama ọ bụ ịnụ ihe ndị mmụọ na-ekwu. Ikwikwii siri n'okwu ekwuru n'izizi na-aka mma. Ugolọma siri na ihe o ji ebe n'osisi kpọrọ nkụ bụ ihi ọdịmma ha abụọ mgbe ọ dị ndụ. Onye chọrọ ile okwute ga-ebu ụzọ mata otu akpịrị ya dị. O gbuo owere ije ga-agba ọsọ ụbọchị ọ ga-egbu onye nwere mmadụ. Kparataa bụ naanị n'ukwu aṅara. Ụbọchị ọ ga-akpara n'ukwu onugbu, ọ bụchaa. Egotere ọchọ nke ya ihe ọ tụrụ n'ahịa, ọ sị n'ahịa azụka. Ajụọ nwata otu ọgaranya ya ga-aha, ọ chịsasị aka ya niile. Nke kwụsịrị na ọ na-adị mma oru oge isi isi ka esie isi, orukwa oge ịfụ ọja ka afọ ọja. Nwata adịghị apụ ọrịrị na be ndị nna ya ji ụgwọ. Ọ bụrụ na elewe ka ikpere si eji, amara na mmiri na ncha dị n'obi ga-agwụrịrị. A sị na nwata na-ebutere nna ya oche n'okwu alụsị na-ama aha a na-etu ndị mmụọ. Chetakwa na anyị na gị ka nọ n'oge nkwalite Igbo, ebe anyị na-ewetara gị asụsụ, ọdịde nakwa omenala Igbo kpọmkwem, nke na-abịara gị site n'aka nwanne unu nwoke bụ Maazị Chinwatakwaku. Anyị nọkwa na YouTube na Facebook, wee na-ayọ gị ka ibinyere anyị aka ma sonyekwa na mkparịta ụka ebe anyị ga na-ewepụta atụmatụ gbasara omenala Igbo. Ndị be anyị, daalụnụ.